Ọmarịcha nwata nwaanyị unu na-afụ ebe a bụ onye e nyere afịa ya wee dịka Deborah Moses. Ife ndị ọyị ya jikwana wee mara ya bụ Deborah Posh. Ọ dị 24 years, bụrụ onye Benue steeti. Ọ bụkwanụ interior designer. Wee na-akọwa na ex-boyfriend ya bụ ife ji mma wee sọgbuo ya n'ụlọ ebe obi na Lagos steeti. Na afa nke nwoke bụkwanụ Linted, na ọ bụkwanụ onye Benue steeti. Wee na-akọwa na ya na Deborah nọbụ na relationship, mana Deborah na-akọwa na nke nwoke na-eti ya ife, na nke nwoke na-eme nya ọ bụ onye iwe ọkụ. Deborah wee sị na ọ chọghọzi na relationship fa na fa agbasa since 1 year ago, na since ya Deborah ji wee gwa nke nwoke anụnwa na ọ chọzi the relationship onye ọbụla ga-alụ onwe ya. Nke nwoke a wee sị ya na ọ na-asị asị na ọ bụrụ na ya na ya ayịghọ na ọ ya hapụkwa ya ka ya bụ Deborah yi ya nwoke ọzọ, na ọ bụrụ na o chi ya ta ha azụ na ya bụ relationship fa na-abụ, na ya marụkwa na ọbara ya ezo ka mmiri, na ya marụkwa na oyi egbukwu ya, and na ọ bụrụ na ya bụ nke nwoke anụghọ ya bụ Deborah na o nwekwa nwoke ọzọ ọ ya ahapụ ka ọ nụọ anya bụ nke nwaanyị ọnụ na-afụ ebe a. Nke nwaanyị wee che na ife egwuregwu ka nke nwoke na-ekwu, ọ mahụ na nke nwoke eminukwa na ife ọ na-ekwu. Wee na-akọwa na sinsi ya nke nwaanyị ji wee sị ya na ọ chọzi ya bụ relationship, na nke nwoke ekwebeghị nke nwaanyị a ka ọ nwa mmiri tọwa iko n'oge ọbụla ọ na-esendịrị ya meseji na oyi egbu ya na oyi eme ya nke a. Na nke nwaanyị a wee were maka ya wee chenji ya nọmba ọzọ wee kwaje ebe ọzọ jee biri ebe nke nwaanyị anụnwa bikwanụ. Nke nwoke ejego ebe ahụ ugboro one na one ka ọ maa na oyi egbunwu nke nwaanyị a. Wee na-akọwa na-enwelu mbọsị nke ọ bịara wee kwụọ aja maa fensi wee mabata ebe nke nwaanyị anụnwa bi, wee jee bebie gaasị nke nwaanyị a ji esi nri ka ọ marụ na ya bụ gaasị na oyi enwuru ọkụ, ka ọkụ gbakwanụ nke nwaanyị a n'ime ebe ahụ. Chineke mee ebele anụ isi ya bụ ife n'oge wee mechibido ya na ya bụ ọkụ agbaghozi. Na ọnya ka o rukwara otu mbọsị nke nwoke ọnụ na-afụ wee jee asị ndị anụnwa na-ebu meshin na-eje derivalụ mmadụ nri maọbụ na igoro ife, ndị agha bịazie ka fa butere onye n'ụlọ wee buru ya bụ ụgbọ ọgbatumtum wee bịa na ebe nke nwaanyị a bi, wee sị ndị steeti ebe nke nwaanyị a bi na fa meghere ụzọ ka ọ bata. Wee jụọ ya kedu onye ọ bụ, ọ sị na Deborah goro ife na ife ogoro ka ọ bịara ibuterie. Ndị steeti ahụ wee kpọọ Deborah na fonu wee jụọ ya na o nwere ife ogoro. Deborah wee sị mba na o nwekwa ife ogoro, na o nwekwa n'ife ọ na-eme expect n'okwu ntu aka nke nwoke a si wee nakwa nke ahụ. Wee na-akọwakwa na nke anụnwa ọ bịaziri n'ọkwa aja ka ọ makwara wee mabata n'ime ụlọ ebe Deborah bi. Ọ bụ na Deborah nọ n'ụlọ, o wee jee na kichin ebe ọ na-esi nri wee welụ mma fa amazi ife fa kwubere ike. Ọ na-asị ya na ọ kweghị ya nụrịrị m. Nke nwaanyị asị ya na ya achọghị ịnụ. Fa ama nnọọ ka o si wee mezie ebe a na mmadụ a nọzikwana ya, na Deborah ya akọla ya bụrụgokwa na onye nwụrụ anwụ, na ife akọwazikwa ọbụna ka nke nwoke amabata na o ji mma wee na-asụ Deborah, na-asụ ya. Deborah wee na-etizi mkpu ọchụ, na-eti mkpu ọnwụ. Ndị nebo nụzie ka a na-eti mkpu na sị bịa nyere ya aka n'ọnwụkwa. Ndị nebo wee gbarụ bịa na nke nwoke ọnụ na-afụ achọgori ka ọ gbafere ọsọ ka a ghara ịmakwanụ na ọnya nwa bụkwa na ife gburu ya bụ Deborah. Nọọ nọziri ka ndị nebo tiriri mkpu wee na-abịa na ife gbataziri ya n'uche bụ ka o welu mma agha o ji gbu Deborah ka ọ sọkasị onwe ya n'ahụ, ka ọ dasị ivu na ya na Deborah na-anụ ọgụ, ma ọ na Deborah sọrọ ya mma na self defense. Ọ na be mmadụ ka ọ ya anọkwa na-emekwa self defense ka ọ gịnị o mepelu gị ụzọ gụbata n'ọkwa ya ka okooko unu fụrụ ebe a ji ya bụ mma wee bekasịcha onwe ya n'aka wee jee ebe ahụ ozu Deborah tọwọ n'ala, jekwa ebe ahụ dine n'elu ọbara Deborah asị ivu na Deborah sọrọ ya mma. Ndị nebo agbabatazie na-ene ya ebe o dine na-ene Deborah, ọbụna Deborah anwụọna. N'okwu ntu a ka esi wee kpọọ ndị uwe ojii na ndị nche aka na-abụ wee goo okooko ahụ na-afụ ebe otu aka. Nwanne Deborah nke nwaanyị bụzi enye nọ wee na-akọwapụtara ndị mmadụ ka ya bụ ife si wee mee. Mma agbanyere unu voice ya ka unu n'ife o kwuru na ọ na-akọwa na relationship na by force, na nwanne ya nwaanyị yiri oyi wee chọpụta na onye nya na ya na-ayị na ọ ya adabakwa n'ụlụ fanabụ, na fanabụ nugodidi na nwunye na obi ya adị ya mma, na nke nwoke bụ onye iwe ọkụ. O si ya na ọ chọghọ, nke nwoke jụ na ọ ya yiriri ya na ya bụ relationship. Nwanne Deborah na-akọwa ọ na-enwezi ụmụ nwaanyị ọzọ nke nwoke anyị eje ka fa na afa yiba ka ife o ji wee bụrụ nwanne ya nwaanyị. Nwekwe na ife mmadụ anyị afụna wee sịkwa ka m wetara gị ife onyonyo a gụ na mmadụ na-ayịkwa onye agha si unu oyi egbu maka na-ese na ịchọ ọzi iwekwa na ya si ife egwuregwu jekwa n'aka ndị polisi ka ịgwakwafa na ekwe ka Deborah si wee nwụ, maka mgbe okooko oyi ya nwoke a na-agwa ya na ọya yiriri ya na ọ bụrụ na ọ yighị ya na ọya nwụ. Deborah che na ife egwuregwu na okwu ọnụ, and ọ tara igosi so many times ka o gbuo nwatakịrị a o gbuteghị ya. Mgbe ahụ ọ na-eme ife niile ka ife gbata na Deborah ejeghọ n'aka ndị polisi jee gwafa ọgba nkịtị kịta anụnwa o gbughị ya.
vidio ya efegharịbagwe ndị mmadụ atabaghị ya ụta nnọọ ka ejekpe nke nwoke anụnwa n'aka ndị polisi mgbe ahụ nke nwoke gwara ya na ọ bụrụ na ọ yighị ya na ọbara ya ezo ka mmiri. Ọkwa nke nọsị ka m wetara unu ka mkpụrụ obi Deborah ka o zuru ike na ndokwa ka enyekwana ya justice. Amakwanụ m ife a na-afụzi na nke ikpeazụ a relationship abụrụkwanụ by force, marriage abụrụkwanụ by force. Ọ bụrụ na onye ekweghị try ya na onye ọzọ na o nwere ike ịdabara unu. By a year ago, this is I think August last year or so. This is getting to the 2nd year of their breakup, and the guy has refused to move on. He keeps making statements like, if I don't have you, nobody will. If I don't marry you, blood go flow. You know, and then she stopped speaking strange numbers because every time, this boy is pestering, this boy is disturbing, this boy is after her, you know. She has been avoiding him. My sister is a very hardworking girl. Very, very hardworking. She's an interior decorator. This girl just finished NYSC. She's just trying to find a foot. What is relationship by force?